Ndewo! Anyị bịara na ụlọ akwụkwọ Enugu State College of Education ịnwale ụmụ akwụkwọ gbasara ebumnobi ha na okwu a na-ekwu na bekee school na scam. Ngwa ka anyị gaa. Ndewo! Biko aha m bụ Nwaada Sọpụrụchukwu. Kedu aha gị? Aha m bụ Nwaada Chinazebere. Ọ dị mma, aha gị amaka. Nne biko, kedu ihe ị nwere ikwu gbasara okwu a na-ekwu na bekee a na-asị na school na scam? Okay. Well, school na scam. Nwa sokwa na ndị na-asị na school na scam because ọ naghị from ebe a. Agụchagokwa m. Agụchago mbọ ka ezi ihe mmadụ na-arụ. Ịsọmite faịlụ ebe a, ịsọmite CV ebe a, ịsọmite ebe ọzọ ka ndị na-akpụkwanụ gị. So ihe na-arụ kịta bụ nkụzi ka m na-ekuzi. Negodo m since morning kịta ka m na-abata. Ka ihe mere na mmasị na school bụ scam. Ihe m na-emekwa advice bụ onye ọbụla ị nwere aka ọrụ gaa mụọ aka ọrụ. Ka ị bụrụ ọga na nke gị, ka ị mara ihe ị na-arụ, ị mara ihe ị na-arụ, bụrụ madam, bụrụ ọga n'ihe ị na-arụ. Hapụ ị na-aza ma madam because na ndị teachers bụ servants a na-eyuze ha. So ọ naghị na-afụ m pụọ kịta ọrụ aka ka m na-aga ịmụ. So school na scam biko. Just ihe ọma mara school na-emerụ mmadụ bụ ịmụta edemede ka si ede. Apart from it, amazikwa m. Ọ dị mma, nne m ịgbalịala ikwuola ihe bụ uche gị gbasara ya bụ isiokwu a jụrụ gị maka ya. Daa. Fọmụwa gasịkwa na skuul scam. Nke a bụ real scam. Kedu ihe mere iji ekwuru maka ya? Ịgacha akwụkwọ ma nweta ọrụ. Nwetagodo ọrụ ebe ọ ga na-akwụ gị ma nwee isi. Ichekwa ego transport gị for the month. Ifu na owe dị just na-eweti time gị na-atara mmadụ afụfụ. So to me, I'm gonna say na school scam. Let's na ebido kwuwakwa ndị like for me akira na-akụzi nkụzi. Akwụkwọ na-akụzi ndị nkụzi ezigbo ụgwọ si na school abụọ sa. But for now, school bụ scam. Ọ dị mma ịgwa. Nne, kedu ihe ị nwere ike ịgwa ndị mmadụ nọ n'ezi ka na-aga akwụkwọ maọbụ ndị na-enweghị aka ọrụ? Kedu ihe ị nwere ike ịgwa ha ji emele? Tomorrow, m ga-asị ndị mmadụ ji mụọ aka ọrụ. Ma ịchọkwa ịga akwụkwọ, less than the government provide job opportunity so that mmadụ gụchaa akwụkwọ ọma na yes m ga-eweta ọrụ weta bụkwa iweta ọrụ ga na-akwụghị ezigbo ụgwọ. Ya bụ ihe ị na-achịpụ bụ ọ dị mma ka onye ọbụla nwee ihe ọ na-arụ na-abụghị naanị ịgụ akwụkwọ. Yes. Ndewo, ịgbalịala. Thank you. Humble, thank God, Aloka. Ọ dị mma, aha gị amaka. Nna biko, kedu ihe ị nwere ikwu gbasara okwu a na-ekwu na bekee na school na scam? Okay, what I have to say about this, normally school na scam. Get school na scam. If you watch, like, you don't even need to go to school for you to make it in life. And with the stress of school, after this stress, so that even like school na scam, my sister. Like, you don't even need to tell me. Like all these business, if you watch some of our government workers, all these are people, all some of our leaders don't have certificates. They just go and acquire certificate and they are still leading us. You get? I mean, you know what they do, where they suffer this thing. After all this suffering, after going to school, lecturer will tell you suffer 5K, 10K, 20K, all this. After doing all this thing, my sister, you might even end up being a keke driver. So it's better you start now and buy the keke, start driving it now. As you lead this on your tomorrow, get school no be anything. School na just to get acquire knowledge. If school na important, I just go Bible, keep my house, read am. Just business, all this kind. School na stress and takes time and it's waste of time. Now, our country na scam. That's all I'm saying about school. Ọ dị mma. Ya bụ, kedu ndụmọdụ ị nwere inye ndị nọ na mba ọzọ na-elele gị na ihe onyonyo a? Okay, what I want to tell anybody is just that as a student, as you even go to that school, look for something and be doing. It's very, very important. Look for any business that can give you money, as like even after school. But if you wait after school where you certificate, you will find what 10, 20, 30, you will never see anything. So better as a student, look for something and be doing. That's my own. Ọ dị mma, ndewo, daalụ, imeela. Unu ahụla ihe ụmụ akwụkwọ nwere ikwu ya na ebumnobi ha gbasara ya bụ isiokwu anyị wetara n'ụbọchị nke taa nke na-ekwu na bekee na school na scam.
Ya bụ ọ ga-amasịkwa m ka ị tinyere anyị ebumnobi gị n'okpuru ihe onyonyo a ị na-enene. Ngwa tinyekwere anyị aka na ya bụ ihe nkiri. Ọ ga-adịkwa m maka ikesaa ya ka ndị niile nọ na mba ụwa niile soro gị na-ekiri ya bụ ihe ejije. Ndeewo, ka emesịa.